ibe ji wee dị oke mkpa na nwoke ga-eje gbaa afa n'isi nwaanyị ọ na-eje ịnụ bụ na nwoke nwa anwa wee nụọ nwaanyị dị mmiri ekwuru na ọma nnu dị mmiri dị very jealous, dị mmiri dị overprotective, na ịnwa anwa wee nụwa nya bụ nwaanyị dị mmiri anwa anwa gbuo di ya. O nweghị nwaanyị nụrụ di nnu na-ese nwere nwoke o bidoro nya na ya. Ọ bụ na dị mmiri nye gị nsogbu ọ bụ na ị chụpụrụ ya, ọ bụ na o tisere unu ogbuo gị. Ọ wee gba gị Adakụ nwa m ezi ya. Ọ sị gị na nwokorobịa a na-agba Ejiọfọ na ndị bebe anọ ebe a bụ ndị agazi ya ọgwụ ya. Ọ sị na ibe abịala ebe a bụ ibe niile aba butere ebe a na bụ na abịala okwu gị. Ibe niile na-emelụ ndị obodo anyị na list ibe emeche gị ya. Ibe abịa bụ na ba sị na ọka ba nụwa gị. Adakụ neneke na Ejiọfọ asị ka ọ nụwa gị. Ọ bụ anyị ṅụba mmịa na mmanwụ chakwara mmịa kwụ ụgwọ ya. Ọ sị ya nna anyị ṅụba mmịa. Ọ sị Adakụ sị m ṅụba mmịa. Ọ sị nna anyị ṅụba mmịa. Mbọsị a ga-eji wee mee anaụnsụ na ụnụ na-anụzi bụ mbọsị na-agbalị nkwụ ka e ga-edunye onye a ga-ebunye nwaanyị wesịa na onwe ndị bịara sị gaba nụwa gị mee ike onunwa bulu jee chọọ okolobịa dị gị mma ebe a ị chọrọ ka ọ nụwa gị o wee bulu ịnya bụ iko wee jee bunye onye ahụ. We are coming to that. Mgbe ọ bụ unu ji wee ruo wee gwu ya sịa na onye na o nwere ibe nwa avọlụ Maazị Okeke wee kuo nwunye ya. Ọ ya akpọ nwunye ya. Listen, this is tradition that you all need to understand. Maazị Okeke wee kpọọ nwunye ya. O wee kpọọ ugo di ya maọbụ obi di ya maọbụ oyili di ya. Abụ ọ na-etu ya. Nwaanyị wee gbarịpụta nna anyị. Ọ sị Adakụ ọnọkwụ ya. Ọ sị na Adakụ jekwara nkụ maọbụ na Adakụ chụrụ mmiri maọbụ na Adakụ nọ n'ebe a. Sometimes the lady a na-achọta adịrị ama na o nwere ebịala ịnụ ya. Ewezipụ osisi ji jee kpọọ ọnya ndị na wee chelụ a na-aṅụzi mmanya na na-ata ọjị. Ewe jee kpọọ Adakụ wee pụta. Ị mara ebe Adakụ bịa nne ya ga-ezi ozi. Adakụ amabara. Adakụ malụgodu ama mme ka ọ malụ n'ọnụnụ ka a bịara ịnụ ya. Ọgba onye Adakụ ọsị ya nna anyị jegana na isi akwa m ka ị wetara m mkpụ ụtaba. Adakụ ejebe n'isi akwa m weta mkpụ ụtaba. Nna ya eruleta isi. Ọgba onye Maazị ọzị ya ọsị ọ bụ onye. Nna gị eruleta isi ọtago gị isi ọsị gị ọ bụ onye isi ya nọ nya ọnya ọsị ya nọ nyanwa ọsị ọnyanwa ọsị ya na nsogbu adịrọ. Adakụ eweta na mkpụ ụtaba ọkụja ụtaba aka. Adakụ eje gwa n'ụlọ onwe ya. Ị ma ihe nna ya ga-eme ọ wasị gị mgba unu jebe na nya ga-ezitela unu ozi ka nya jụọ nwa ya ese maọbụ ka nya kọlụ ndị bebe unu wee jebe ozi na ọ sị na o ya ezitela unu secretly. Ọ ya agwa ụmụnne ya, ọ ya agwa nwanne ya secretly. They will come to your village. Ọ ya abịa na village unu. Ọ ga-abịakwa ịjụ ese ka ba mara agbọ unu si. Ụmụ nwaanyị wụcha ntị. O nwere agbọ na-eti nwaanyị ibe ọ na-esi na agbọ. Nna ya tili nne ya ibe, onye nna tili nwe nwunye ibe, family be niile na-etiche nwunye gị ibe ọ na-esi na agbọ. Ewe jeje jụọ ma agbọ abụ ọ na-etigbu nwunye be. Ewe je jụcha. Ewe jụọ ma agbọ abụ ba dị umengụ. Nwa okorobịa ọ dị umengụ. Nwa okorobịa ọ na-ezu ori. Nwa okorobịa ezinụlọ na baba na-akwụ ụdọ bụ na-egbu mmadụ. Agbọ niile ka a ya ajụ ma ibe ndị ọzọ. Ewe jụchajaja o webụrụ na ọ dị mma ba wee si n'ebe ahụ ba jere ịjụ ese wee jebe n'ava wee were ava Adakụ wee jee jụba n'aka Ejimọfọ. Onye a na-agba Ejimọfọ bịara ịnụ Adakụ nwa m gbana abụ anyị abikwa ka di na nwunye gụa. Ewe nene ma spirit dị na famili nke nwaanyị na spirit dị na famili nke nwoke ma ba na-abụ araimụkwa ba anabatakwala onwe ba. Ewe nene
mgbe eji wee neneche wee bụrụ na ọ raimụrụ fine and good. Enene ma ọ ga-amụ nwa, a na-enene ogologo ndụ ma ọ ya obi ọnọgụ ogologo ndụ n'ibe ọ na-eje ije dị na o nwere famili nwaanyị ga-abụ ọnụọ di nwaanyị ama last. Ibe o ji wee dị mkpa ka ije n'aba bụ na o nwere nwoke kadalị na akara aka na nya ama nnụ nwaanyị inwe anwụ wee nụba gị inwe anwụ anwụrụ. Ibe o ji wee dị mkpa ka ịjụ ese bụ na o nwere nwoke kadalị na akara aka na nya ama mmụ nwa na o nwere ibe ya eme ka nya mụọ nwa inwe anwa wee jee bụrụ nwunye ya ịmadụ ị ga-anwa anwa bụla aga na ihe amụtara nwa ya ka o ji wee dị mkpa. Ibe o ji wee dị mkpa ka nwoke jụọ ase n'isi nwaanyị ọ na-anụ bụ na o nwere famili ọ ya bụ ịnụta nwaanyị inwe anwa wee nụba nwaanyị abụ anwa ọma ndị ime ọma mụtara gị nwa. Ibe o ji wee dị oke mkpa na nwoke ga-eje gbaa afa n'isi nwaanyị ọ na-eje ịnụ bụ na nwoke nwa anwa wee nụọ nwaanyị dị mmiri egwuru na ọma nnu dị mmiri dị very jealous, dị mmiri dị overprotective na ịnwa anwa wee nụba nya bụ nwaanyị dị mmiri anwa gbuo di ya. O nweghị nwaanyị nụrụ di nnu na-ese nwere nwoke o bidoro nya na ya. Ọ bụ na dị mmiri nye gị nsogbu ọ bụ na ị chụpụrụ ya, ọ bụ na o tisere unu ogbuo gị. Ibe a niile bụ ibe dị mma ka ya jụọ esi ya. Ya ka o ji wee dị mma na onye ọbụla na-abịalị gị di jee jụọ ese n'isi ya ka ị mara ma ọ ga-adabala unu. Mgbe iji wee gbawa afọ anụnwa wee gbakọrịsịa o wee bụrụ na ọ ga-adabala gị na ọnya na spirit acceptụlụ unu na abụọ ịdị united ịbụ di na nwunye fine and good nke afọ agana. I wee bịa to the second level. Family nke nwaanyị, family ndị be Adakụ ya ezikarị family ndị be Ejigbo ọfọ ozi si baba bịazịa mgbe abụbụ mgbe a na-eje ịma ahịa a ga-akpọ mgbe a ji ama ahịa a ga-akpọ mgbe abụbụ ọgbụgba ahịa ọdịnata nwa anyị kpọrọ ịnata list. Ọ bụrụ list ka anyị na-ana bifo na ebe a na-eje ebe a bụ ka agba gị ahịa a ga-akpọ, ka agba gị mba ji n'ọnụ ụnụ ga-achịta wee nọba nwaba, ka agba gị ewu n'ọnụ ụnụ ga-akpụta, ka agba gị akwa n'ọnụ ị ga-ekpotali nne ya, ka agba gị ibe ndị omenala ị ga-emegasị. Onye ga ịtọ n'ụtata kpọ onye ọnụ na list. Mgbe ọ bụ na-eje nke abụ unu ga-ebu mmanya wee je nje nọ n'ihi eje ebe abụ ihe ebuche mmanya iwe bukwa mmanya batakwadoba ewee chi olu unu ibe a ga-eweta wee gwa gị na ji nọ na-enwe dị ya ji nọ. Mgbe abụ ụmụnna na-adịzi involve, ụmụnna na-eje nnata list maka na tata nwa okolobịa na-eduzi okolobịa ịbịa from city jebe nata east ịbịa na list n'isi nwaanyị ọ ga-anụ. Ọ bụrụ omenala ụmụnna gị ga-abịa ụmụnna na-emeghị negotiation, ọ bụrụ ngụnwa ụmụnna ya ekwunye wesị ụmụnna nke a sị baba bịa ka aja arapụ gị ebe a na wuti ndị oyi gị nke na-abaso wee bịa eweba n'ime wee jewe inegotiate list. Abataluo na list aba wee na-asị mba Maazị Okeke na isi anya n'ụlọ Okeke kedụzi ibe maziri unu ji wee tieze mba ji 50 na ọ bụrụ otu a ka ị ga-esi wee mee belụ na anya ibe a ga-ebie ibe a na-akpa aka na list ewee kpawa aka wee megide mbaji o wee wozie mbaji 30 ma wee kudozie na mbaji 30 ka ọ ga-adị. Ewee kwuo na ekpota ike nke ewu no negotiable adịghị negotiate nke a. Ewee kwuo na ya eweta nke a na ya eweta nke ọzọ mgbe abụ vavụ dekọchara ya ba wee nara. Mgbe abụ nke nwaanyị uche ya abịabago obele maka ọ bụgo over face ọ fụbuli before mgbe abụ ndị eweli ka ọ bụ na ọsịsa gị ya mana in original tradition ọ gwasịrị ịma na mgbe ọ ga-amazi bụ mgbe ọ ga-abịazi ime egi ya. Ndị na wee jekwakọta ibe niile na-abịalụ wee kazi agbanwe ga-ejizi akaba bụzi ndị nke nwoke ga-ejizi akaba wee ka mbọsịba ga-abịa omume ego. Ndị ibe nke nwaanyị wee chekie ma ọ dị convenient to them. Ọ bụzi na ọ dị convenient to them ba wee gwa ụmụnna na ụmụnna ka ị na-emele ego. Ndị ụmụnna wee jụ ewebe ime ego. Ụmụada ga-anọ iche, abata ụmụada anọdụ iche, abatala ụmụ ikolobịa anọdụ iche, abataluo ndị nne nwaanyị anọdụ iche. Mbọsị ị na-eme ego na-ekwu ibe ewebata wee mebe ego. Ụfọdụ na-adịba kọmplen si na mbọsị babịala ime ego nwaanyị
abido agwa ibe na-adịrọ na list ọ dịla adịlị ọ bụrụ tata ị mara ibe bụ ibe bụ na-adịrọ na list ụmụ ikolobịa ya achọ kaba mmaja gị ụmụada ga-ala gị kaba mmaja gị ba ga-etili gị ibe na-adịrọ na list sometimes ibe a agwa gị maka ụmụada ga-asị na ibe ndị ụmụnna ba gwara gị na ọ bụrụ ibe a na-emelebe na ibe a sị ga-enyebe give 30 a sị ga-enyebe na ọ bụrụ 30 ka ọ ga-adị na ibe ji ya ga-adị bụ 40 adịra gị bịa nye ka o ji wabụ na mbọsị na-emego nwaanyị na ana n'ojichi maka na ị ga-ebido n'ụtụtụ wee rụgide ọnụ oo anọkọta iwu a na-eme ka ọ na-agba ndị nke nwoke na-enere bunu ka ama m na-ewekwe ndidi amaghị na-ewekwe ndidi ọ dịla adịlị maka onye jele ịnụ nwaanyị ọ dị ọsịsọ ọ na-asị ha nwaanyị ndị be ọ dịla adịlị ị ga-eji ewe mara ma ịbụkwa man enough ayụ man enough ewe bataluo wee kwube rụba ọnụ wee megide ewere uju ọnụ wee rụcha ọ bụ mgbe ahụ arụgburu ọnụ ka anyị agbazi nke nwaanyị si ya na onye abịakwala ịnụ gị na-ego gị ka ọ na-eme mgbe ọ bụ na be anyị bụ nna anyị ga-akpọpụta gị nna gị ga-akpọpụta gị ilo ịkwụlụ ọ wee gba ga-ada akụ nwa m ezi ya ọ sị gị na nwokorobịa a na-agba Ejiọfọ na ndị bebe anọ ibe a ba bụ ndị adazian ọgwụ ya ọzọ na ibe ba bịala ibe a bụ ibe niile aba butere ibe a na bụ na ba bịala okwu gị ibe niile a na-emelụ ndị obodo anyị na list ibe emeche gị ya ibe abịa bụ na ba sị na ọka ba nụwa gị Adakụ na-eneke na Ejiọfọ asị ka ọ nụwa gị ọ bụ anyị ṅụba mmịa na mma nwụchakwara mmịa kwụ ụgwọ ya ọsị ya nna anyị ṅụba mmịa ọsị Adakụ sị m ṅụba mmịa ọsị nna anyị ṅụba mmịa ndị ụmụ ikorobịa onye ọbụla na mmanya ụmụada onye ọbụla na mmanya aṅụwa mmanya eliwe olili dị ya mgbe a na-eji wee mechie ego nwaanyị wee mechie ibe niile dị ya mgbe afọ ka ụmụ enyi gị ndị enyi gị gị ejezi mgbe afọ agwacha gị datịn ịgbapụzi ụzọ ji akpọ ndị enyi gị mbọsị gburugboo kpọtachazie ndị enyi gị mmụọ ọkala abụọ enyi gị ba niile eju ewee paakị alịghị akpa gị kechisie ewee paakị alịghị akpa gị paakịsịa kechisie mgbe na-eji wee mecha mmịa ihe so dị gị wee na ndị enyi gị ga-ebu akpati gị n'isi ewee wara ụkwụ wee jebe obodo dị gị ewee batala obodo dị gị ọnya mere mbọsị gburugboo ndị be anyị adịrị ekwe ka anyị jee fa maka na ahụhụ ka ọ na-abụrụ ụmụnna ewee bulu akpati wee jebe abataluo na famili be dị gị ọ bụrụ n'ime ụlọ be dị gị ka ị ga-anọ ebe ị ga-anọ bụ n'ime ụlọ nne ya maka na mbọsị gburugboo anyị na-anụ nwaanyị with virginity ya nwaanyị na-abụ virgin ewee nọrọ ya ewee bulu akpati akwa gị wee bubaga n'ime ụlọ nne di gị gbaa gị na nne di gị wee na-anọdụ ị ga na-esobe na-eje nkụ maka ụfọdụ ga-asị na mbata m esi m ụza ụlọ ị ga-aza ụlọ ị ga-enene gị ka amụha m ịbụkwa nwaanyị ahụ anụ nnene ka ijele nnene na omenala ụfọdụ o nwere ebe a na-anọ ọnwa na-atọ o nwere ebe a na-anọ ọnwa na-abụ o nwere ebe a na-anọ ofu ọnwa o dipendere tradishọn unu iwe jebe wee bataluo wee nọdụ ị ga-aza ụlọ ihe eso je ama onugbu ihe asụlụ nne di gị akwa ọ bụ na ụmụnne di gị wee jebe mbuta nkụ ihe eso bụ eje buta nkụ ewee na-enene di gị bụzi anaba ka ọ ya abụ maka na mgbe ọbụla obulu ọcha debela iru ọnụ ụzọ nne ya mgbe a ga anya na nne ya adị n'ezigbote mma